Good afternoon. Good afternoon. Anonanum good afternoon, good afternoon. Afternoon can be ringa. Abia pass me when na kwehu pam shidre kam na. Ki no hu Libya. Abia pala nga bi mem na ma wo nya that's nya ton problem here na. Good afternoon, good afternoon. Anonanum good afternoon nke. Ha mbuge bagote nga. Mbo. Akwema ni ho la mre nga ge ba ni hu akwukwo dum. Ama. Nga di room we interview. Bebe. Oya the way phone na la ge bilere mo to ge la rabanso. The way phone na la. Eweli wa baronyo zo first lag mbo. Mba. Alagolo ke para aka ko onyo bara mmadu first atola before. Te when aka get straight, get you skit is in dalile bia te we shebe ma aka ko onyo bara mmadu first ala. Tono aso. Check it wogan. Ure ko de reverse bia. Ejili ka bia were wa yo bia bawo. Naranga ahụ. N'ịdị ime. Mba. Bịa were phone. Moderator, you only know yeah, more got identify because when them need can block room now. Moderator, you only know yeah, give more got identify. Me no want yeah, give them. Nne gị na nna gị ha dị ndụ? Mma m dị ndụ ma mpa m anwụgo. Mma m dị ndụ mana mpa m anwụgo. Don't know. Gịnị gburu mpa gị? Sugar. Family of ọrịa mamịrị. Aha gị? Afọ m bụ Ifeọma. Ifeọma onye? Ifeọma Iwoba. Ifeọma Iwoba. Ya were phone na jide n'aka gị. Clean ihe ahụ itere n'ọnụ. Enweghị ihe nte n'ọnụ. Iji ụmụ ole? Eji m ụmụ abụọ. Tele Rosanna. Isi iji ụmụ abụọ? Elubole di? Eji m ụmụ. Nwaanyị ajadu ka mbụ. Ewu nwaanyị ajadu. Oge ka m tụga. Donna. Dewe ko di kamera nje. Dewe ko di kamera bilie ko di ọtọ gị lazụ. It's okay. When he can afọ. Bịa forward. Sewe nwaanyị ajadu. Before they got one rara.
ụmụazị abụọ ahụ ha ṅụrụ ara adịkwa otu a nwere ya ha ṅụgo ya o bịa nọrọ ọdụ nna bịa nọrọ ọdụ ụmụ agbọghọbịa kwụnụ n'ahụ ya ụnụ na-ahụ nwaanyị ajadu ahụ ya ka nọ tamtam ụnụ ahụ nwaanyị ajadu ahụ ya ka dị tamtam ọ bụ ụnụ na-enye unu nye ike unu enye Emeka unu enye Obinna nwaanyị ajadu ahụ ya dị tamtam. Nne m gịnị gburu di gị? Ndị m nwụrụ n'accident. Heu ntọ ọ tipa gburu ihe ka ọ wụtara obere moto. Oge di m nwụrụ anọbụ m Kotonu with di m and adị m ime nwa m nke abụọ, so oge ọ gara ịkpọta mama m ọmụgwọ o wee nwụọ. Ntọnna ihe eji amụrụ ya wụ trela ka ọ wụ obere moto. Ọ ga-adị m ime ndị be anyị kwere akọlụ m. Iwu onye ebe? Abụ m onye Anambra steeti. Ebe na Anambra? Abụ m onye Umueri. Ebe na Umueri? Abụ m onye Ivite Umueri. Ebe na Irite Umueri? Na Anambra East Local Government. Ụmụ gị ahụ gị nwere dị afọ ole? Adị m 38 years. Ele ihe amụrụ gị? Amụrụ m 1986. Esi m na ede 38, onye amụrụ 1986. Esi m na ede 38, ma age gị. Ya m ikpuru na iwu nwaanyị ajadu m nọkwa m hụ gị na-emere gị ebere na ịbịala imepe onwe gị. Ọkpụ na-ejebe wepụ aka itesi m hụara na magharị pamba were fọnụ gị jide n'aka, jide fọnụ gị n'aka, jide fọnụ gị n'aka, jide fọnụ gị n'aka. Elekpa ịmaghị eji gị, amụrụ gị 1986, ịmaghị eji gị. Ị gara ịma m ụka ama m na igwe bịara ịgwa m sị iwu nwaanyị ajadu ka m bịa mere gị ebere na satọra gị ego. Ede afọ ole Chineke agba gị ọka ịma eji gị? Adị m 38 years. That means ha mụrụ gị wụ 1987. Chineke agba gị ọka ịbịara ya wụ nọ 1986, you are 39 nwa bingo. Thank you. Nnọkwa na-eze ihe gị bịa nga bịa akpali mmụọ m na achọ m ịba mbata ahụ. Ịnọ hịa mee pres mgbe gị were gị maa amụmatụ n'ebe ụmụ nwaanyị ndị ara ha pịa mara ha ara ha kụgbamara isi n'ala. Gị bịa nga bịa imetụsa onwe gị oyi. Eleghị iji were ụgha agagha na eji gị. Bọhezeghị. Ụmụaka ahụ ọ gị na ha bi ka ọwụ ha na mpa ha ụmụnne mpa ha bi? Mụ na ha bi. Ka ebe ishiri awa ọcha anyị? Esi m Delta State, Asaba na Awash. Gịnị ka ị na-arụ? Abụ m realtor. Leke were ọtọ. Dasị ire na gị ọtọ wee ihe rụa. Leke wee were ọtọ. Ana m agba ọsọ anị. Ala nwaanyị ala ejenti. Ụtụtụ tole gị n'ike mbụ.
Mba. Akwụkwọ ji atọ. Mba. Enwere onye ara nọ side di gị ma ọ bụ side gị nwa? Mba. Onye mekara noise ahụ kwana? Ele onye mekara noise ahụ dị ya? Sorry. Iko chere ka ntị ya na silence. Ele ndị megara ịba baba dị ya? Ele ndị megara baba sepere baba? Ihe a enwere ike ọ bụ nọ ndị iwu n'iwe Anaghị ọgbaga mmiri. Mba. Izuola ohi mbụ. Izuola ohi mbụ. Mba. Mma gị na mpa gị ha ka dị ndụ? Mpa m ahụgo, mma m dị ndụ. Ị na-eme omenala ka ị na-ekpe ụka? Na-ekpe ụka. Ka ihe mere iji chọrọ ịlụ di ebe ị ma na ịmụọla nwa ụmụ abụọ? Ka ihe mere iji chọrọ ịlụ di? Ife m njicha ịnụ dị achọrọ m grow old alone. Ụmụ m bụ ụmụ nwoke. A ga-anụ nwanyị. And ụmụazị kịta abụrụzi ụmụaka na-eme nchekwube na echi niile. Isiokwu ike ka m na-anụ ihe ị na-ekwu. Ụmụ m bụ ụmụ nwoke. Echi niile. Ụmụ m bụ ụmụ nwoke. Echi niile ha ga-anụ di. Ha ga-anụ nwunye. Ha nụ ndị family ife anụrụ. Mụnwa na-anụ nwa nnọọ ife a sọsọ mụnwa nọ. And achọrọ m ime oyi. M just chọọ ịlụ di. Onye mụ na ya ga-aka nka. Ngwụsịgo. Chineke nye anyị nwa. Nwaanyị ajadu chọrọ ịlụ di maka ọ mụrụ ụmụ nwoke abụọ. Ọ chọọ ka naanị ya biri. Ọ chọrọ onye nyere ya ga-ebe. Gagidele nnọọ gị na nwoke a nọrọ n'ime moto gị enwe ya ahụ ebilie gị ọtọ, ahụ ya kwụrụ ụda. O meela gị mbụ? Mba. Idina na bedi di gị eme apịa bifo bịa ma ite. Mba. Enwele mgbe nwoke gbawara gị enyi ya adịghị ka ịhụrụ di gị ama apịa dị ya? Mba. Ihe m ji ajụga this thing wụ enwere one of my neighbor di ya nwụrụ, enyi nwoke di ya ga vuru the woman atagha, the man eme apịa na moto ha nọ n'ime. Ihe m ji ajụga gị ha achọ m nwoke ibe m bịa ma ite gị na nwa atụtụrụ ya kụgbuo ya kụjie ya olu. Pantị gị ọ dọkara adọka? Mba. Mmadụ ole tarala gị kemgbe di gị nwụrụ? Ọnwa. Gwa m eziokwu, ele nke wee nwere ọkwụkwe n'onu eziokwu, gwụfụkwa n'eziokwu, disi tụasị na eji na ị gara ego ga na mmadụ ole tara gị kemgbe dị mmadụ? Nobody. Ese? Onwero. Ọnwa onye tara gị? Onwero. Kemgbe di gị nwụrụ emibe ọnụ? Onwero. Iwefụtabe ọnụ gị ebe nye nwoke si ya mere tụ? Onwero. Ara aka ekpe nwebe onye peretụrụla ya aka? Onwero. Asịkwa m gara abụọ, asị m aka ekpe. Onwero, Bishop, onwero.
Otele gone shush. Odesi. Okay, man, I get test na mana mo shush before lower. Mba. Ese. Nsimba. Ele hija semba. O mmadụ bịa meet gị na ya bụrụ na o shige wuru after alọtara gị onye ahụ ewezi iwe and they are married for no ele hija semba. Ọ bụ gị wee nwe the man ga lab test. O mmadụ bịa na ya bụrụ nga ahụ shige kabad. For no just get semba o. Mba kije wuru gị. Obia got test. Obia got test. Yeah, test. I am test medically. Yeah, test ya na akwa ya. Medical test. Medical test ga eji ama moshi. Yes, the hospital will tell. Hospital ga-ekwu moshi. Okay, get me total ya ama ya aka test ya then nwoke a ga-enwe ya aka test ma moshi. The hospital na-eme test. Beside iwu bụ na nwoke bụ ịnụ nwaanyị na ọ ga-test nwaanyị wee aga m test Chineke agbaghị ọkụ iwu onye ara ịpara hotel m na-amaghị m eme yuzu ya para patara m sị m na marriage then m tagide at the end then m pụ echi then ya bụrụ that na enwe ihe wọkọrọ ọwa ụdị ihe m chọrọ then ge mbịa agbawa n'ire ge sam chite na iwu awara ya agbaghị I no dey for that one wey una dey believe say church sekpata I'm a test Chineke agbaghị ọkụ. Onye lụrụ gị o test gị before ya lụọ gị. Mba. Ewu virgin lụọ di. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji eme n'otele? Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ọgụ ma ga-ele ihe na-eji akachi onwe obi. Onwe m na-eji akasi onwe m obi. Ana m arụbu ọrụ n'ụlọ ụka. Ọ just ọfụrụ ka m debere ana. Ị na-arụbu ọrụ n'ụlọ ụka ha ewu born again? Evangelist ka o reverend sister ka o ya. Abụọ m evangelist. Just that m na-arụ ọrụ na onwe ihe na-agụ m. I'm fine. Ajụga m ga-ewe evangelist ka ewu pastor? Abụrụ m a pastor. Abụrụ m evangelist. I was just serving a pastor. Yes, a man of God. Serve man of God. Ele church ahụ enwe brother gwara gị okwu ọlụlụ dị ya? Onwere. Enwe? Ka ịrụcha with the pastor, when brother sịrị gị na I want to marry you. Achọrọ m ezigbo mmadụ ga-anụ m. Achọrọ m onye ga-abịa mee m ihe ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị. Achọrọ m serious onye dị serious ga-agwa m ezigbo okwu ọ bụrụ onye ọ ga-aba bịa kịta. Ele ihe ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị? Asị si na achọrọ m egwuregwu ụmụ nwoke na ụmụ nwaanyị. Achọrọ m onye chọrọ anụmdi. Ya bụ ife na-akọwa. Nwaanyị ya la mmụọ nsọ bi. Mmụọ nsọ bi chọrọ nwoke ga-abịa direct kwụ ụgwọ alama ga-abidozi eriwe ọrụ. Bishop. Genotype gị? Blood group gị? O positive. Enwele mgbe ị nyụrụla kemgbe gị na ịtawarala nwoke? Ebe enyo biko. Ịmadị ihe wa onyonyo? Bishop ke bụ enyo? I don't understand. Nwoke were amụ ogwuba gị n'otele enyụọla mbụ kemgbe ị pụtara m enyụọla mbụ ị nọrọla ụta ga-egba asịrịsa ya akụma ga-enyo ga-emewe ụtala anya lee m anya hia ga-emewe bed ụta mewe ka agwụ mewe bed ụta imeli ya mbụ. Bishop oge mụ na di m nọ amarọ m ihe mma bụ na mụ na di m na-eme ọfụma. Ije anyụ na ihe m ji agwa gị enwere ihe dị ka kọpụ na-esi gị n'otele afụta bụ enyụma. Amaghọ m Bishop. Ịhụbe spoon mbụ kemgbe ị tawarala nwoke ịhụbe ma ngaji? Amaghọ m Bishop, amaghọ m. Ọtụke akụrụ ya ntụni ọtụ akụrụ ntụni
witi eburu ajụ fashicha ajụ eji agbaga mmiri fashicha yala akwụkwọ unere fụnyecha n'ime ma mmiri ma kọpụ ma spoon enwe nke fụtagadị ya wụ dry land. Okay, na-ekpọ nọmba gị 070 47 83 99 05. Okay. Dawa aka gị ụta. Akwa ịma na ihe a na-aba n'ihu akwụkwọ dum. Ime akwụkwọ dum. Facebook, Instagram. Akwa ịma? Tinye nien. Ụjọ ada atụ m. Ọ bụ ife ọjọọ m mere. Congrats. Ka ha mara n'etiti mba niile. Ka ha mara n'etiti mba niile. Ụmụ nwanyị ka nwere ugwu. Ụmụ nwanyị nwere ugwu. Ụmụ nwanyị lee nwere ugwu. Nwanyị na-amaghị ihe ewe onyonyo. Not 39 years. Guess him that na ihe ọma mere gị. Oh God. Guess him na ihe ọma mere gị. Ma meji na akwụkwọ gova fashicha gị ike. Were ma canopy eji emeghe crusade na church no. Woba mata gị n'ọtọ. Nanụ m. Ịmaghị ihe ewe onyonyo. Ka m nụkwa